biko ekwensu ewekwana iwe. Asị m ka m jụtara gị obere ajụjụ, ewekwana iwe. Ị na-aghọta? Like ụdịka ihe isi ike dị kịta, like ọ dịbu before. Like ụdịzi nnọọ nke Nigeria eme ya plus mee times. So we ji opportunity a jekwuru fada si fada n'ihe isi ike dị too much. Si n'ihe isi ike dị too much. Ọ sị m na ekọs ya bụ ekwensu. Nsị aka onye ekwensu si wee kọs kwa anya. Ọ sị na o rupụrụ isi. Na-ajụzi onwe m, ekwensu ewekwana iwe. Mgbe anyị rupụrụ isi n'eluigwe, mgbe ị bụ angels, anyị soro gị nọrọ there. Ewekwana iwe. Ata m gị mgbe a ka onwe ọjọọ mechara gị. Nwa aja ya atụtụte gị n'elu ụwa ka izuo ike. Ị bịazi asị na frustrate. Amakwa nke na frustrate ma asị na ọgọ na frustrate. Ewekwana iwe ekwensu. Obodo nwe ihe ọjọọ eme gị, biko gbaghara. Reply am back.